Ojadili ije wumba na mmụọ Mbombo titi mbo Udekwe tisie ude Mbombo titi mbo ije wumba na mmụọ Mbombo titi mbo Ojadili Mbombo titi Ojadili ije wumba na mmụọ Mbombo titi mbo Ojadili Mbombo titi mbo ije wumba na mmụọ Mbombo titi mbo Udekwe tisie ude Mbombo titi mbo Ojadili Mbombo titi mbo Mbombo titi mbo Ojadili Mbombo titi mbo Ojadili Mbombo titi mbo Mkpụrụabịa Igbo dị 36 ha bụ ndị a B C D E F G B R G H I E J K P Q L M N R W N O P R C T T U O V W Y Z Mamanu Aya basako akwụkwọ aya basako akwụkwọ ekene dịrị ndị nkuzi kụziere ya akwụkwọ ekene dịrị ndị nkuzi kụziere ya akwụkwọ aya basako akwụkwọ aya basako akwụkwọ ekene dịrị ndị nkuzi kụziere ya akwụkwọ ekene dịrị ndị nkuzi kụziere ya akwụkwọ aya basako akwụkwọ aya basako akwụkwọ ekene dịrị ndị nkuzi kụziere ya akwụkwọ ekene dịrị ndị nkuzi kụziere ya akwụkwọ aya basako akwụkwọ Ojadili ije wumba na mmụọ Mbombo titi mbo Aha m bụ Nwada Nzubechukwu Odo. A B C D E F G B N M. Aha m bụ Nwada Onosike Uchechukwu. Abụchidi bụ Abụchidi F G B G E J K L M N O P R S T O V W Y Z. Aha m bụ Maazị Nwoji Chimere. Isiokwu Abịdị Igbo C D E F G B G W G B W E G B W E J K W L M N O. Mbụ obere Nwada Chukwu Chinemere. Isiokwu Abịdị Igbo Abụchidi F G B G K N K P. Aha m bụ obere Nwada Okwuanne Uchenna. Isiokwu Abịdị Igbo A B C D E F G B I. Aha m bụ obere Nwada Nwoji Chinonso. Isiokwu Abịdị Igbo A B C D F G B W H I J K B W L M N W Y O P R S T U V R W Y Z.
Aha m bụ obere Maazị Omekechidube A B C D E F G B I W I E J K B K L M N Y W Y O A P R S Sh T U V W Y Z. O wetara ya. Ojadili ijewo mgba na mmụọ. Mbo tigbo titi mbo. Ụmụaka Ojadili, achọrọ m ka anyị jiri tata kpụpụrụ nne na nna anyị okpu. Achọrọ m ka anyị kọrọ ha aka. Ha na-agbalị, ha na-anwụ ike ha. Ụmụaka Ojadili, biko achọrọ m ka iji nne na nna gị na-atụnyere nne na nna onye ọzọ. Mgbe ụfọdụ ihe ahụ ị chọrọ ka ha gotere gị, ego ahụ ị chọrọ ka ha nye gị, ọ bụrụ na ha nyere gị ya, ihe ọ pụtara bụ na ha enwere ya. Ndọga ha na-adọka bụ maka unu, mana ị maka ụwa dị, o nwere ka ha na-adọga adọgasịa ihe ha na-enweta adịghị eru ndọga ha na-adọga. O nwere ka ọ bụrụ na ị chọrọ ihe iji egwu egwu, ịfụrụ ebe Pọl, nne na nna Pọl gotere ya obere moto eji egwu egwu, ma ọ na-egotere ya ekwentị, isi ka nne gị na nna gị gotere gị nke gị. Ịmakọ ma ha ji ego ahụ, ha sị na ya ejiro ya, achọrọ m ka ị mara kweta na ha ejiro ya. Ọ bụ na ị nwee ihe oyi gị ịfụrụ ka ha si eri n'ụlọ ha na-ebi, achọrọ m ka ị bata be gị were ya tụnyewere nne gị na nna gị, gwawa ha afọ m ebe Pita na-eri osikapa fried rice na be ha, ị ga-esi fried rice tata. Mba, ejiri otu a wee na-azụ ụmụaka Igbo, maka na asị na akpụkpọ ụkwụ ọbụla nwe saizi nke gị abụrụ nke Pita ahụ, nke Pita abụrụ nke gị, ị ma rapụ nke gị yiri nke onye ọzọ. Ya ọ bụrụ na nne gị na nna gị na-agba mbọ ịzụ gị n'akwụkwọ, inye gị nri n'ụlọ, achọrọ m ka ị na-aghọta na ọ bụrụ ihe dị mfere. Ọ na-enwekarị ụfọdụ oge a na-erikọ nri n'ụlọ, ifu ebe nne gị ga-asị gị afọ ejugo m, ma nna gị asị afọ ejugo m. Mgbe ụfọdụ na-abụkwa asị, o nwere ike ọ bụ na afọ ejube ha, mana ọ maka ka o wee zuoro unu bụ ụmụaka, ka o wee ju unu afọ. Ojadili ijewo mgba na mmụọ. Mbo tigbo titi mbo. Igbo bụ agbụrụ Chineke gọziri. O ruo na omume bịa na anyị ji ihe ngọzi wee bịakwa ụbọchị nke tata. Mana ọ bụrụgodị na ịbụghị onye Igbo naanị Igbo, biko nkete ihe onyonyo gị nso, maka na mụnwa bụ nwaada ka o si na ụmụaka Ojadili kwadoro wee bịa tata inye gị ihe ngọzi si na ihe ọbụla gbasara Igbo wee bịa. Ụmụaka ndewonu. Ndewo Adaeze. Ụmụaka ndewonu. Ndewo Adaeze. Ọ dị mma, ihe mbụ anyị ji bịa n'ihe mmemme Ojadili nke tata wee bụrụ akụkọ ifo. O nwere ịga amaghị ihe bụ akụkọ ifo? Onye na-amaghị ihe bụ akụkọ ifo? Onye ọbụla masị ihe bụ akụkọ ifo ọkwa ya? Mara na akụkọ ifo bụ ihe ji ndị Igbo ji azụlite ụmụaka ha na ebimụndụ, usoro ebimụndụ Igbo ọkwa ya? Ọ dị mma. Ụmụaka ifo chakpi nkịta nyara akpa Isi agwụ n'ọya. O ruru otu ụbọchị n'obodo ụmụ anụmanụ, agụ wee daa n'obodo ụmụ anụmanụ. Ha wee kpọọ nzukọ, onye isi ụmụ anụmanụ benyi wee sị ka onye ọbụla weta nne ya. Eyi o wee bụrụ na ewekpọpụtacha onye ọbụla ha kwụrụcha n'ahịrị, ewee si onye ị ga-ebu ụzọ weta nne nke gị, ị ga-ebu ụzọ weta nne nke gị, ị ga-ebu ụzọ weta nne nke gị. Mana o nwere anụmanụ a na-akpọ ọsa. Kwunu mara ọsa? Ọsa na-arị enu. Ọ na-arị enu, ọ na-ebikarị n'enu. Ya bụ ọsa wee chee enu, chaa na chaa aka nni, chaa aka ekpe, wee sị hei, ahụkwanụ m nne m n'anya. Ị ka m ga-esi wee weta nne m ka egbulie kelie nwa anụmanụ elie nne m. Ọsa wee kpọrọ nne ya wee jere rụrụ ya ụlọ n'enu n'osisi, wee jedebe ya ebe ahụ, wee sị ụmụ anụmanụ na ya enweghị nne, na nne ya anwụọla. Ụmụ anụmanụ ndị ọzọ wee na-eweta nne ha, onye ọbụla na-eweta nne ha. Mana ọ nwere ihe ọsa na-eme. Ọsọ bịa ofelu jee wetacha nri, obugoro na nne ya na-esiri ya, ọ na-eriju afọ.
ka ụmụ anụmanụ niile wetegido nne ya onye ọbụla wetecha nne ya, nne onye ọbụla egbucha nne onye ọbụla, agụụ wee bidokwa wee gụbakwa ụmụ anụmanụ niile. Mana ine ọsa anya inepụ ya anya ọ bụrụ sọ mma, ahụ na-adị ya mma. Maka gịnị? Maka na nne ya nọ na-esiri ya nri, agụgụ ha na ya ọrịgo ebe ọ rụrụ nne ya ụlọ, nne ya ebunye ya nri, ha na-abụ erie, ọrịdatakwadebekwa ụmụ anụmanụ na-asị ha ka ezizi ihe na-eme. Mbe onye aghụghọ wee jekwuru ya, mana ọ na-aghọka, wee jekwuru ya wee sị ya, ọsị enyi m bịa kene, ọ chọkwara adịghị ọsị gị enyi m, kpọọ gị enyi m, ọsị ya enyi m bịa kene, kedu gwa kene ka ihe nzuzo ị na-eme ihe, kedu ka isi dị ka anyị niile kpọta nkụ gị nwa arụ gị bụrụ sọ mma, gwa kene anyị ihe ị na-eme. Ọsasị ya, biko onwekwenye ma maka ihe a, ngwa gị ya biko agwakwana mmadụ, mbesi agwa m onwe onye ga-agwa. Wee sị ya n'oge a ụmụ anụmanụ niile na-ewetacha nne ha ka egbuo ka erie, na naanị ya bụ ihe na-eweteghị nne ya, na ya jere n'enu ukwu osisi wee jee rụọrọ nne ya ụlọ, debe ya ebe ahụ, na ọ bụ nne ya na-esiri ya nri kwa mgbe. Hei, mbe wee yọọ ya biko, si ya biko ọsọ enyi m, agụụ egbukwa m, nyelụnụ m aka biko, kedu ka isi eme ihe a? Ọsa wee sị ọ dị mma, aga m agwa gị, mana chere kene. Ọsa wee jekwuru nne ya, maka na ọ jewekwa ha n'irigo n'elu ebe ahụ o dewere nne ya, o nwere egwu ọ na-agụrụ ya. Unu ga na-ekwere m bụ nda. Kedu ihe unu ga na-ekwere m ụmụaka? Nda. Ọ bịakwa ha n'ọsị, nne tụtụ ụdọ, Nda. biko tụtụ ụdọ, Nda. agụụ wee gbọọ nwa gị, Nda. ọ bụ nwa gị ọsa. Nda. Nne ya mara na ọ bụ ọsa nwa ya bịara, ọ tọrọ ya ụdọ, ọdọ were ya bụ ụdọ. Chetakwa na nsị gị na ọsa bụ anụ mara arị elu, ọrịrịrịrịrị rigo elu, nne ya enye ya nri. O ruo ka n'oge ahụ mbe gwachara ya bụ ihe, o wee jekwu na-esi ya, nne biko nekwa na mbe yọrọ ya biko, sị ịmakwa na mba na-aghọ ka agwakwana ya ebe ị na-eje. Ọsị ya nne agwụkwọ m ya, na ọsị ya ngwa agwakwana ya ebe ị na-eje. O wee rukwa otu ụbọchị mbe bịakwutekwa ọsa, sị ya ọsa ọ kwesị m chere, ọsọ enyi m gwazienụ m, isi m cherenụ na ị ga-agwa m ebe ị na-eje, ebe ị debere nne gị ọ na-enye gị nri. Ọsị ya chere, n'ihi na nne ọsa agwago ya agwakwana mbe, maka na ọ nọ na-asị ya chere. Mana emechara mbe hụta na ọ dị ka ọsa agaghị agwa ya, mbe wee jee zoo n'akụkụ wee na-ekirizi ọsa, na-esogharịzi ya. O ruo otu ụbọchị ọsa jekwa gụwakwa egwu, mbe wee zoo n'akụkụ, ọsa amaghị na mbe nọ n'akụkụ na-ege ihe ọ na-agụ. Ọsa wee gụkwa, nne tụtụ ụdọ, Nda. biko tụtụ ụdọ, Nda. agụ egbo nwa gị, Nda. ọ bụ nwa gị ọsa. Nda. Nne ya wee tụọ ụdọ, o wee rigo wee richa nri data. Mbe nọkwa n'otu akụkụ wee hụ ihe niile merenụ ka o si gaa. Ka mbe hụsịrị ya bụ ihe ka o si gasịa, o wee were ọsọ wee jekwuru ụmụ anụmanụ n'otu sị ha bịakwanụ kwụnụ hụrụ ihe m hụrụ, na-ekwe na ihe kpatara ọsa ji bụrụ sọ mma naanị anụ anyị na-achọ ịnwụ n'agụụ. Ha sị ya gịnị mere? O wee sịpụ ya bụ asịrị, wee sị ha nekwa na ọsa debere nne ya n'elu, ọ bịa na ọ nwere egwu ọ na-agụrụ ya, ọ gụchara ya bụ egwu, nne ya tụrụ ya ụdọ, ọ rigo na-enye ya nri, ya bịa ka ha jee wuru gụọ ya bụ egwu. Ka ha sikwa n'otu ụzọ ahụ ka ha jee bute na a ga-egburiri nne ọsa, na ọsa so wee rie kerie nne ndị ọzọ. Ụmụ anụmanụ wee kpaa ya akpa. O wee ruo otu ụbọchị ọsa jewe ije kpata nri, bawa n'ime ọhịa ije kpata nri. Ha wee jebe wee ruo na ya bụ ukwu osisi ebe nne ọsa bi, wee gụbakwa egwu. Chetakwana onye nga na-ekwere mbụ gịnị? Nda. Ha wee na-agụ, nne tụtụ ụdọ, Nda. nne tụtụ ụdọ, Nda. agụ egbo nwa gị, Nda. ọ bụ nwa gị ọsa. Nda. Nne ọsa wee chekwara na ọ bụ nwa ya ọsa, wee tụtụtụ ụdọ ka ụmụ anụmanụ na-arịgozi n'otu n'otu. O nwere diochi, ọkwụrụ ma onye bụ diochi, onye na-ete nkwụ. Diochi nọ n'elu nkwụ wee hụ ihe na-eme, wee gbarụ ọsọ wee jee gwọọ ọsa. Nwa ọsa sị ya bịakwa na ụmụ anụmanụ na-arịgokwa n'ebe nne ya nọ, maka na ọ naanị ya maara, n'ihi na ọ na-ete nkwụ oge ọbụla ọ na-ahụ ihe ọsa ka ọ na-agakwuru nne ya. Ọsa wee werezie ọsọ, ụmụ anụmanụ ha na-eruzi n'ebe nne ọsa nọ, wee pụta wee gụọ, nne gbubi ụdọ, Nda. nne gbubi ụdọ, Nda. ọ bụ ụmụ anụmanụ, Nda. ọ bụghị nwa gị ọsa. Nda. Nne wee nụzie ọnụ nwa ya wee gbubie ya bụ ụdọ ụmụ anụmanụ niile wee si n'elu ebe a wee daa. Katigbim. Ụmụaka,
Ngwa gwa m ihe ị mụtara n'akụkọ onye bụ akụkọ ifo obere nwada nọ n'isi isi. Aha m bụ obere nwada Chukwu Chinemere. Ọ dịghị mma ịtụ asị. Ọ dịghị mma ịtụ asị. Kedu onye tụrụ asị na ya bụ akụkọ ifo? Ọsị. Onye tụrụ asị? Ọsọ. Ọ ghọrọ aghụghọ maka na ndị ọzọ wetachara nne ya eweteghị nne ya. Ya bụ na ọ ghọrọ aghụghọ. Ọ dịghị mma ịghọ aghụghọ. Kedu onye ọzọ nwere ihe ọ ga-akụziri ọ ga-agwa anyị? Aha m bụ obere nwada okwu nwanne Uchenna na ihe mụnwa mụtara bụ ọ dịrọ mma iji na-asị asị. Ọ dịghị mma ị na-asị asịrị. Kedu onye sịrị asịrị na ya bụ akụkọ ifo? Mbe. Kedu onye sịrị asịrị? Ụmụ anụmanụ maka na ọsa gwachara ya ihe nzuzo o wee were ya jekọsara ụmụ anụmanụ na-agbanyekwa na ọ yọrọ ya biko agwakwana mmadụ o jekwa jekwuo. Ya bụ na o nweghị ntụkwasị obi. Kedu onye ọzọ ga-agwa ya ọ mụtara ya bụ akụkọ ifo obere maazị? Aha m bụ obere maazị Nwojuju Emere. Ihe m mụtara bụ na ọ dịghị mma igbu mmadụ. Ọ dịghị mma igbu mmadụ. Kedu egburu mmadụ na ya bụ akụkọ ifo? Ụmụ anụmanụ gburu nne ha maka agụụ. Mana ụmụ anụmanụ ndị nke abụghị mmadụ. Mana na mmadụ ọ dịghị mma igbu mmadụ. Ụmụ anụmanụ bụ nke ha gburu onwe ha rie onwe ha. Ha gbuchara nne ha niile rie onwe ha. O nwere onye ọzọ ga-agwa ihe ọ mụtara n'akụkọ ifo a? Ọ dị mma. Obere nwada. Aha m bụ obere nwada Nzubechukwu. Ihe mụtara n'akụkọ ifo a bụ na ọ dịrọ mma ịtụkwasị mmadụ obi. Ọ dịghị mma ịtụkwasị mmadụ obi. Tupu ịtụkwasịba mmadụ obi ị ga-ama ka gị na onye a si wee dị mmekọrịta tupu ịtụkwasịwa ya obi nyebe ya ihe nzuzo gị ọbụla ma ọ gwaba ya ihe nzuzo gị ọbụla. Ọ dị mma. O nwere onye ọzọ ga-agwa ihe ọ mụtara n'akụkọ ifo? Ọ dị mma obere nwada. Aha m bụ obere nwada Nzubechukwu. Azịza ya bụ ọ dị mma ịghọ aghụghọ. Ọ dịghị mma ịghọ aghụghọ. Mbe ghọrọ aghụghọ. Ọkwa ya? Ka ọ bụ ọsa ghọkwuru aghụghọ maka na ndị ọzọ wetachara nne ha ọsa ewetaghị nne ya. Ọ dị mma. Ebe a ka anyị na-abịa n'isi njedebe nke tata akụkọ ifo n'oge Ọjadịlị. Ụmụaka ndewonu. Ndewo Adaeze. Ụmụaka ndewonu. Ndewo Adaeze. Ọjadịlị ijewo mgba na mmụọ. Mbo mbo tigbo titi mbo. Ihe ọbụla nne na nna gị nyere gị ya ju gị afọ maka na ụfọdụ oge nne na nna gị nwee ike onwe ha na-anapụ onwe ha. O nwere ka afọ akwa dị ha mma ha ga-ego mana ele anya fụ na ị kwesịrị ịkwụrụ n'ụgwọ akwụkwọ ha sị mba ka akwa adịwagodi ka m kwọrọ nwa m ụgwọ akwụkwọ. Ihe a bụ aja ha na-achụrụ gị mana ụmụ ụfọdụ ụmụaka na-adịghị ekwetacha nne ha na-asị ha ego adịrọ eji eme ihe a ha sịchakwa na ị ga-emenata ihe a tata na ọ bụrụ na ị mere ihe a ihe dị abụọ ofu ga-eme. Mgbe ụfọdụ nne gị na-ebe akwa ị na-emepụ ya anya mmiri n'anya. Ọ dịrọ mma. Okwu ọbụla ha gwara gị ha ji iwe ma anya mmiri wee gwa gị ọ ga-emezukwa na ndụ gị o. Ha jiri iwe ma anya mmiri bụọ gị ọnụ ọ ga-emekwa dibịa ada agwọta nke ahụ maka na nne gị kụrụ gị buo gị n'afọ ya mụọ gị nye gị ara ịṅụ ara ya. Ọ nna gị mụrụ gị na-azụ gị nye gị ụlọ na-akwụ ụgwọ ụlọ na-eme ihe ọbụla ka ị wee nwee ezigbo ndụ ya. Ihe ọbụla ha ji imepụ ya iwe n'obi ha jiri iwe bụọ gị ọnụ ọ ga-eme na ndụ gị. Achọrọ m ka ụdị ihe a mee nwata ọbụla na-esonyere anyị n'Ọjadịlị. Ọ ihe anyị ga-ewetara n'Ọjadịlị nke tata okwu ndụmọdụ.
nwamba na mmụọ Mbọ tigbo titi mbọ. Ụmụaka ndị nne na nna anyị, ọ bụrụ na o nwee ihe anyị adịghị emeta, anyị adịghị emeta ya ka isi wee chọọ ya, ma na onwe ihe adịghị emedi cha ihe dị gị n'obi ichere ma na ị chọrọ ka anyị na-eme anyị adịghị eme, biko zitere anyị ozi. Ihe ọbụla isi anyị mewe dị mma, anyị ga na-eme ya. O nwere ka ọ bụla uche anyị erurụ ebe ahụ, mana ịkpọta uche anyị ebe ọ dị, anyị eme ya, maka na akpa anyị juru eju o. Maka na ndị be anyị si na achọwa afụ dị na akpa dibịa. Enwere ihe ị ga-achọ na akpa nwa dibịa ị na-ama mfụ. Enwere ihe ị ga-achọ ka anyị ama mmenwu. Zitere anyị ozi, anyị ga-ewepụta ya. Ebe a ka anyị na-achọkwa ịpịachi oge nke Ojadili nke tata, na-asịkwa unu na Chineke ga-edewe anyị ndụ ka anyị fụkwa mbọchị ọzọ. Chukwu ga-ezitere anyị ihe ọbụla anyị chọrọ ka ndụ anyị wee dị mma. Chineke bi n'igwe ga-emepere anyị ụzọ, maka na anyị chọrọ ka anyị na-afụ unu kwamgbe na oge Ojadili. Ọ bụkwa mụnwa bụ nwaada mama Ojadili, Edita Francis Chewuzie na onye otu mbụ Kosi Anukwu na-asị unu n'oge a ka emesịanụ. Ojadili Mbọ tigbo titi mbọ. Ojadili Mbọ tigbo titi. Ojadili ije nwamba na mmụọ Mbọ tigbo titi mbọ. udekwe etisi ewude Mbọ tigbo titi mbọ. ije nwamba na mmụọ Mbọ tigbo titi mbọ. Ojadili Mbọ tigbo titi. Ojadili ije nwamba na mmụọ Mbọ tigbo titi mbọ. Ojadili Mbọ tigbo titi mbọ. ije nwamba na mmụọ